He has been obedient boy. Ihe ị sị ka m kpọrọ ya? Eh, to Lagos. Ka ọ gba, let him do boy boy for you. Nna, kwụrụ ke n'ọtọ. Ifukonu ngwa gị, he's obedient son. Sigoda kwuru ọzọ kịta. It's okay. Afa gị ọkwanụ gị? Nna, afa m bụ Onyeka biko. My friends mụ na ha na-apịakọ obodo nwe a na-akpọ m executive n'elisi ego ka obi igwe obosi ka nwoke na-ebe ebe palliative ụmụakwụ na ọbụla dị ji abịa. Na ọ na-ebe ebe bụ nke like ọ na-ebe nwere ihe ọ dị ma ọ kwụrụ ọ na-ebe ebe. Ọ ihe ọ bụ. Ee, ọ na-ebe ebe. Biko, ụjọ tụrụ m. Mgbe ahụ ọ na-ebe ebe ebe. Onye eshere gị ofe if this guy cook ọkụrụ for you. Ha! Onye a na-ebe ebe, onye a na-ebe ama abacha ahụ onwe nke ọ na-ebe. Nna, ahụ one ka ị dị? Na ya ya abụrụ ihe ya jụbanụ m na nna mụ adị 32. Eh? 32 bụ football age mgbe I was letting you out.